ihe chi ga-abụ ụmụnne m onye bụ ihe chi ga-abụ okuri onye bụ ihe chi ga-abụ nwanne m onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewe onye bụ ihe chi ga-abụ ewe onye bụ ihe chi ga-abụ nwanne m ụmụnne m onye bụ ihe chi ga-abụ n'ụwa onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewe onye bụ ihe chi ga-abụ nwanne m onye bụ ihe chi ga-abụ ụmụnne m onye bụ ihe chi ga-abụ n'ụwa onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewe onye bụ ihe chi ga-abụ ewe onye bụ ihe chi ga-abụ eziokwu onye bụ ihe chi ga-abụ n'ụwa onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ị mara na ihe chi ga-abụ ị mara na ihe chi ga-abụ nwanne m ụmụnne m onye bụ ihe chi ga-amụ n'ụwa onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewe onye bụ ihe chi ga-abụ ụwa onye bụ ihe chi ga-abụ arịrị egbula m onye bụ ihe chi ga-abụ onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ị mara na ihe chi ga-abụ n'ezie ị mara na ihe chi ga-abụ nwanne m okori mara na ihe chi ga-amụ n'ụwa onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewe onye bụ ihe chi ga-abụ ụwa onye bụ ihe chi ga-abụ arịrị egbula m onye bụ ihe chi ga-abụ onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewe ma ha ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewe ma ọma Chukwu ka ọ dịrị ya mma ewe ma nwa ọma Chukwu ka ọ dịrị ya mma Okochukwu chekwu nwa m ọma Chukwu ka ọ dịrị ya mma ọma Chukwu ka ọ dịrị ya mma ọma Chukwu ka ọ dịrị ya mma si wayi nụ ọma Chukwu ka ọ dịrị ya mma onye ahụ si wayi o lere m si wayi olu m ekele ya ọma ọma Chukwu ka ọ dịrị ya mma wepụ anụ n'ụzọ ọma ezi Chukwu ka ọ dịrị ya mma otu onye a na-asị nnọọ ọma Chukwu ka ọ dịrị ya mma si wayi olu m ekele ya ọma aka mebe rekọd olu m kelere gị ọma ụmụaka gị ga-adịrị gị nwaanyị lụrụ alụ ha nja ga-adịrị gị ha nja bụrụ karịdị ha ga-adabara gị n'aka onwe ya gba egbe n'ụlọ onwe ya gba egbe n'ụlọ o lolo ụmụ egwu olu m ekele n'ụlọ ọha na eze nsi ụwa nwa m ọha na eze nsi ụwa nwa m Okerichukwu jekwu nwa m ọchọ mmụọ ya jide aka nwa m ọchọ mmụọ jide olu m ekele gị nwa m oge Brazil olu m ekele gị nwa m yo olu m ekele gị nwa m anyị na-ere mpụta uju yo lolo nọ mgbe njekwu ka mma ọragba Chief Jesse Ibe n'ọragba olu m ekele gị ndị ka na-ekwu ka na-ekwu n'ụlọ ọkwa gị na-emepụrụ onye ọbara onye ọ na-ahịa ahụ ka ị na-eme ndị wu John eze emene nwanne m ndị otu promota na-ekele ya o nwere ihe mere anyị mgbe ebe gara aga anyị kelere m aka anyị fụrụ elu m esi ọrụ agwa obi na-akpọ m obi na-akpọ m ọdụ obi na-akpọ m ọdụ ndị egwu na-akpọ m ọdụ ndị ebi na-akpọ m ọdụ ndị egwu na-akpọ m obu ndị egwu na-akpọ m ọdụ ndị ụwa na-akpọ m obu si m ukwu m okwu otuole mgbe m na-ekwutite ikwu kemgbe afọ na-atọ anaghị na-etiwakwa anaghị na-etiwakwa aka ochie wepụ m ụkwụ n'ọgba nwanne oge obele mgbe eji jụma promota nwanne m anaghị ụsọ promota ọ na-agụwakwa egwu ahụ agụwakwa egwu ahụ promoto edishọn agba m wabịa ewu akwụrụ na m n'ọgba ụlọ si wayo ejekwa na akwụrụ na nnọọ onye jide ntị n'ala ya mụrụ ụbụbọ danda ka anyị na-aga n'iru ebe nọ na-aga si wayo
ka nne tụrụ ụwa ọ mụrụ ya na-edo onye ga-abụ ya na-edo onye pụtara ụwa si ndị ya ga mma onye bụ onye zuru n'ụwa ọ na-achịgbu agagharị ozuru nye okodu ozuru nye ezi ndị oji na-agụrụ m ọrụọla mgbe nji eti egwu okorichukwu njekwu nwa ma aka ochie nwa ndị riri mgbado eriela anya ndị riri mgbado eriela nwa mgbada ka m na-agba n'ụkwụ mgbada aka m ji eriri nwa egwu aka m ji eji obodo rụrụ obodo njirizi bụ ọkpa ha obodo njirizi bụ ọkpa ha n'ọbụ obodo nde ha agala m ụwa onye ndiri rube ya onye ndiri rube ya ma ma olu m rube ya awere aga nwa awere aga tata ọ dị ka anyị edecha mma